ndebe abịakwanụ ka unu nụrụ ife mere n'ụka Katọlik chọọchị nke dịkwanụ n'Aba Dayasis nke dị n'Abia steeti. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ụkọchukwu anụnwa unu na-afụ ebe a bụkwa na onye nke bishọp ya mapụrụ amapụ, na o nyere ya oche azụ, ya na o nyere ya suspenshọn, maka na ya bụ ụkọchukwu unu na-afụ ebe a na ogboro bishọp ebubo, wee bokwa ụfọdụ ndị ụkọchukwu ndị ọzọ ndị nke nọkwa na dayasis ahụ ebubo na onye akpatalụ bishọp jikwanụ wee nye ya oche azụ. Wee na-akọwa na ka e nyere ya oche azụ, mma akọrọ unu ife o kwuru, ife o dere n'ihu akwụkwọ ya kpatakwanụ bishọp jikwanụ wee nye ya bụ oche azụ. Mana nkọchara unu ife mere ebe a ka m wee kọrọ unu ya bụ ife nọọ maka ya bụ ebubo ogboro bishọp na ndị ụkọchukwu ndị ọzọ ka eji wee mapịa. Wee na-akọwa na ka a mapụchara ya n'ime ụlọ ụka na ụkọchukwu unu na-afụ ebe a na o nwere ọzọkwana ikikere ọbụla ịda akakwanụ pọblik mas maọbụ ịpụta n'ụlọ ụka na-ekwu okwuchukwu maọbụ na-ezikwa n'ozi ọma n'ọnya ka o ruru on Sọnde bụkwanụ Septemba 7, 2025. ụkọchukwu unu na-afụ ebe a onye nke enyekwa na afịa wee dịka Francis Anyanwụ bụkwa na onye nke si na Aba Dayasis, kama na-eme ka ndị mmadụ mata na home parish ya bụkwanụ na St. Benedict Catholic Church nke nwekwanụ na Ngwa Ukwu nke dịkwanụ na Aba Dayasis. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na onye nke bụkwanụ parish priest na ya bụ St. Benedict na-enyere afịa wee dịka Reverend Fada Felix Ezeoke na ya bụ Reverend Fada jekwanụlụ njem ezumike ya nọ nwere holidays, na ka o jebere ya bụ holidays o wee were ikikere o jikwanụ wee bụrụ Reverend Fada na-enetakwana ya bụ ụlọ ụka anya, wee were izi ikikere ahụ wee nyezie fada nke na-eso ya onye nke a na-akpọ Reverend Fada Bernard Iloka, wee gwa ya ka ọ na-eneta ụlọ ụka ahụ anya ka nyanwa wee shiyatakwanụ n'oge ezumike o jelu. Onya ka a na-akọwa na oruzikwanụ on Sọnde. O wee bụ na anya bụ Fada Bernard Iloka bụkwa na onye nke na-akwado ka o jee ka ụka 9 o'clock nke ụtụtụ na anya bụ ụlọ ụka. O wee bụ na Reverend Fada Francis Anyanwụ unu na-afụ ebe a onye nke amapụrụ amapụ agwakwanụ na o kwesịghị ịka ụka n'ụlọ ụka ebe ahụ na ọka nọkwanụ suspenshọn. Reverend Fada wee jee n'ime ụlọ ụka wee jee mee announcement wee gwa ndị bịara ụka wee gwafa na ọ bụkwana nyanwa ya abụkwana onye isi ya akakwana ụka 9 o'clock n'ụlọ ụka mbọsị ahụ. Ka o kwuchara ya bụ ife, o wee bazie ebe ndị fada na-eyirizi akwa wee na-akwado maka ije kakwanụ maasị. Reverend Fada Francis unu na-afụ ebe a wee kwadozikwa n'onwe ya wee gwazie ndị mansaba nya ndị na-agba odibo n'ime ụlọ ụka na fasozie ya ka fa wee banye n'ime ụlọ ụka ka o wee jee kakwa n'ụka. Onya ka a na-akọwa na ozugbo ọ batara n'ime ụlọ ụka wee bidozie anya bụ ụka, ndị bụkwanụ ndị night nọkwanụ n'ime ụlọ ụka wee si n'ụlọ ụka wee bi n'isi ya wee ghara ya wee pụba. Wee na-akọwa na ụmụazị Broko Ozari nke ya bụ St. Benedict Catholic Church bụkwanụ ndị nke nọ 3 days retreat na ya bụ ụlọ ụka, and na fa ya emekwanụ Thanksgiving na 3 days bụkwanụ on Sọnde ahụ ife anụnwa merụ ka fa ya eweta ife fa merụ n'isi njedebe nya na nchịkọta ka fada wee kpekwanụ lufe ekpere wee gọzie fa dịka fa mere ya bụ ife. Ebe a ka anọzi wee na-ajụ kedu ebubo dị ife ahụ ụkọchukwu anụnwa bụkwanụ bishọp ya wee bokwa ndị ụkọchukwu ndị ọzọ, and na onye nke bụkwanụ bishọp nke ndị Aba Dayasis apụtakwanụ wee gwa ndị mmadụ na fa na ife bụkwanụ ife na-eselu ya na Reverend Fada Francis Anyanwụ maọbụ na ife anụnwa bụkwanụ ife Reverend Fada Francis Anyanwụ kwukwanụ n'isi ya wee kwukwa n'isi ndị ụkọchukwu ndị ọzọ nke dọ na Aba Dayasis kpatakwanụ fa jikwanụ wee nye ya oche azụ. N'ọnya ka a na-akọwazi na mbọsị ahụ fada anụnwa na-aka ụka ndị ụlọ ụka ya binyitesi onye ọbụla wee pụọ n'ilo wee jee nọrụ wee sị na fa ya nọkwanụ wee gekwanụ ya ntị n'ife ọ na-ekwu n'ime ụlọ ụka dịka bishọp fasikwanụ wee nye ya oche azụ. Na ndị yutu bee Reverend Fada Francis unu na-afụ ebe a bụzi ndị nke mmachidoro wee sị na ya akazikwa ụka na Katọlik chọọchị anụnwa ọzọ ebe ọ bụ na fa anabataghị nwafa nwoke ka ọ kakwa n'ụka na nya bụ ụlọ ụka ebe nke o sikwanụ na ya nya na ọ bụkwanụ onye obodo anụnwa na ụlọ ụka anụnwa bụkwanụ n'obodo fa ka ọdụ na nya bụ ife bụkwanụ ife na-ebutezikwana esemokwu kịta anụnwa nke bụkwanụ na fa wepụtara ya n'ihu akwụkwọ wee sị ka m bịa kọwara ụnụ maka na ọ bụrụ na ọ pụtaghị n'ihu akwụkwọ na ya ebupụtakwana ebe anụnwa. Nya bụ ife onyonyo unu na-afụ ebe a kịta ebe ndị mmadụ si n'ime ụlọ ụka wee na-apụsịsị maka na nya bụ Reverend Fada Francis bụkwa na onye nke bishọp machidoro na ọ ya aka ụka. Nya bụ Reverend Fada wee kwechiri wee kpochie obi ya wee si na iwu megide na ọ ya akakwana ụka na nya bụ ụlọ ụka. Wee na-akọwa na Reverend Fada kwesịkwa na ịka ụka mbọsị ahụ n'ụlọ ụka onye nke a na-akpọ Reverend Fada Bernard Iloka bụkwa onye gwara Reverend Fada anụnwa unu na-afụ ebe a kịta wee na-asị ya na ọkwa ọma na bishọp machidoro ya na ọ ya akakwana ụka. Onye nke bụ Reverend Fada anụnwa wee na-asị Reverend Fada Iloka ahụ
na ya kedu onye bụkwanụ bishọp ya gwa ya na ọ ya akakwa n'ụka. O wee bụrụ na ife Reverend Fada Francis anụnwa mere eji wee nye ya oche azụ n'ụlọ ụka bụ na ọ pụtara wee dee ife n'ihu akwụkwọ ya wee sị ka ọ gwa ndị mmadụ na ụdịka alụ a na-atọ n'ime ụlọ ụka mbụ ndị fada na ndị ụkọchukwu na ọ karịrị akarị, na nke kacha nke bụ na ndị akpọrọ ndị Reverend Fada na-ejide nwunye mmadụ na-abọwarị na-etiwarị werefa na-agbasa nsogide na missionary journey, na-enwere nwoke nwa bịa kpetara na Reverend Fada na-anarazikwa ya nwunye na Reverend Fada na nwunye na-etizikwara ya mkpu ọtụ ife ọ kọrọ agbakwa obere ife wee nọrọ ebe ahụ wee sị na si kedu ka onye echiri fada ya esi wee pụta ya na nwoke na-anụ nwaanyị wee na-azọ nwunye ya azọ na ya bụ ife na ọ dịghọ mma na ọ na-abụ faje fapịtọsịcha witi ndị nwunye mmadụ si mbọsị ụka fa pụta n'ime ụlọ ụka fa kacha ụka si fa ewele aka faji wee rụcha ma nwaanyị n'ọhụ wele aka fa ilefa ji wee tee efele wee welekwa ya wee na-enye ndị mmadụ oriri nsọ na-asịfa alụ na ọbara Kristi emem ka nna akọkwala unu n'akụkọ ọkarị wee sị ndị memba chọọchị fa na ọ bụrụ na fa mara ife ndị Reverend Fada na ụkọchukwu na-eme n'azụ na fa ya abịado n'ụlọ ụka nchancharị nya na ụka alụfa mma na fa jefebe chi ọzọ ma ọ gọba mmụọ na fa mara ife ndị a na-eme n'azụ na fa ya ekwedori ka ndị ụkọchukwu nyefe oriri ka fa narụ wee rie maka na nya bụ aka adụkwakọrọla alụ wee nọrụkwa ebe ahụ wee kwukwa na ụfọdụ n'ime ndị ụkọchukwu anụnwa a na-ekwu maka ya na ụmụazị na-asa abụ maazị na fa na-etitọrikwa ike nsịfa na ndị ụkọchukwu a na-ekwu maka ya na-agbakwasa nsogide n'ike nsị. Akụkọ ọkarịkwụ wee sị na alụfa na-eme karịrị akarị ka fa si emebisi ụmụazị na-abịa ụka na ka fa si emebisi ndị anụnwa bụkwanụ ndị na-abịa ụka nya ndị furu Chineke n'anya ọfụma na fa chọrọ ife Chukwu na ka fa si emebisi fa na nya bụ ife adịlọ mma wee nọrụkwa ebe ahụ wee na-adụkwa ụmụ nwoke na-anụ nwaanyị ọdụ na fa jidesikwa nwunye fa ike bifo ndị ụkọchukwu ndị isi ndị nchụaja analụfa nwunye fa maọbụ fa na fa na-azọzikwa nwunye fa azọ n'ọkwa ya ya ebutezi na nwunye ọ nata n'ụlọ ụka esi akpapụta ya ka o sie ọtụghị na isi na-awụ ya otu na afọ narị ya ma na ogwu maganatara ya n'ọkpa na ihe amadụ na onye nke bụ onye etere mmanụ n'aka ụka n'ụlọ ụka na ojidego nwunye wee tie ya anyị ka akwụna o wee nọrụkwa ebe ahụ wee sị na ya ya ekwu ife anụnwa oyi ekwu na ya atụkwa n'egwu na ya adụta atụ ihe ezi na ọnwụnwa nkịta anụnwa na ọnwụnwa ozikwanụ n'oge wee nọrụkwa ebe ahụ wee dee wee sio na onye ya emekata wee pụta wee sị ya na ya jọọji na ya hapụ Chineke ka ọ jọọji anya bụ ife na amụma na egbe igwe ya agba onye ahụ gbatuo ya nya ụnụ mana ụdị amụma na egbe igwe o bido n'isi gbara onye ahụ ya amazi ebe ọ ya agbadebe ya n'eziokwu ka ya na-ekwu. O wee sị na ndị ọ na-ekwu maka fa na-ala alamala na ịhapụ fa na fa alakarịrị enwe nya na fa alakarịrị adaka ka ọmụ nya ka ife ka anụ lakarịcha n'ọtụ na ndị abụjakio na ife fa na-ala n'ọtụ na ọdụ ọkwa ịka akọ na ife ajikwa agwụ na ife abụ na ụnụ hapụkwa fa wee jide ụmụazị unu kpọtara ụka wee na-etitọsị wee jide ndị nwunye unu wee na-agbalụ missionary journey wee jide ife niile nọ n'ụlọ ụka wee na-agụ egwu ya na-agụ akwụkwọ nsọ. O wee sị na nke kacha nke bụ na ndị isi ndị nchụaja ọ na-ekwu maka fa na iweta fa wee weta ekwensu n'ụkakwọ mma na ya haji ekwensu dama ịhaje ndị ọ na-ekwu maka fa na ndị a nwere ajọ obi na ife fa na-eme ndị mmadụ adịghị ka akọ n'ọkwọ bishọp na ndị pristi o ka m kwudebe na ka m ghara ibunakwo nke ndị ụka kwutere ka o beso nke o kwutere bishọp ji wee nye ya oche azụ maka ama na ụfọdụ ya apụta na kọmentị sị m nwaanyị iji wee kwuo ya kedu onye si gị kwuo ịdịcha ọnụ ife o kwuru biko unu fụrụ afịa ọ bụ na o fichabeghị onye bụ ife odo na foonu m ịkụtụrụ m ekwe inye m ife m eji sendịrị onye ka m sendịarụ gị ife o dere ka ị bịa kọwaa gbarafa na ife o dere kakwọ nkụ anya m ahịa akọchakwa ọnụ m ahịa akọchakwa ọgbọkwa m ya ebu n'ife ndị ụka anọkwa m ebe fa na wee bido anọkwa m mgbesi echiri ụkọchukwu na fada ife m fụkwado n'ihu akwụkwọ ka m wetara unu alajedịrio anọkwa m ebe ọnụ wee mee akụkọ ọkakwọ nkụ. Chineke napụtakwa ya.